ị na-asị afụkwata ị mana ọha wee ana ebe ahụ kedu ndị we ana ndị nwe ana ahụ ndị Igbo a na ndị Igbo bụ ihe ahụ mana amara m ka mmadụ ya eji si obodo ọzọ n'ugwu wee bịa nwere ọnọdụ si gị na afọta gị na be nna gị ya bụ ihe nwere ka o si wee dị mana m na-asịkwa na ọkwa nụ nkịtị agbara ha bụ ihe butere anụ ọkwa na ndị na-achị anyị wepụtara ndị ya echekwaba a sị na anyị were ndị a na-akpọ forest guard ndị a akpọ forest guard ọ bụrụ na ha na-alụ ọrụ ha dịka esi wee kwuru ha ya alụ ndị ama nwa ume isi ndị be anyị pụọ n'ihe ndị be anyị ya bụ ife na-agbagba obi. Ọ dị ma ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ihe anyị na-ekwu maka ya bụ ụkọ nri na ala Igbo ugbu a na anyị na-ekwu na nri eji mara ndị Igbo dịka akpụ ji ụmụ ofe gasị eji mara ndị Igbo na ọ na-akọzi na-agara ọnụ na ifu ya afọ agara ọnụ nke ukwuu a wee na-ajụ wee na-asị gịnị kpataziri ya asịzie na ndị ugbo na ndị na-akọ ugbo si na ihe mere o jede otu a bụ na imirikiti n'ime ha ọka n'ime ha adịghị ejezi ugbo ha na-agụ ebe a na-akọzi ugbo n'ogbe dị iche iche na ụfọdụ adịghị ejezi ya maka gịnị maka nsogbu ndị na-eche efi ụfọdụ wee na-ekwu wee na-asị na nke ha na-afụgodo afọ bụ nke ha na-akọ na ebe nke dịdebere ebe ndị igwe mmadụ bi ụfọdụ na-asị na mgba mmiri dị n'akụkụ mmiri be ha dị ya nso nke ha na-adị n'igwe ejezi na ya mere aka ji afụ obere nri nke a na-afụ anyị wee na-asị na ihe a na-ekwu ọ dịka ọ na-eme ihe a na agwọ ahụ na ụnwa abịagokwa kedu ka anyị ga-esi wee mee ya mana Obiora na-arụtụ aka sị na ọ bụchaghịkwa sọ ya na ọ bụchakwasa nsogbu na ụfọdụ bụkwa umengwụ ụfọdụ na-achọzi ego mbute ụfọdụ adịghị ejizi aka ugbo dịka ha kwesịrị ije ka ugbo na ụfọdụ hapụziri ọrụ ugbo ebe a ma na ego dị n'ọrụ ugbo na-achọzi ọrụ bekee na ọ bụ ịmụ ihe a niile mere na nri na-akụ ugbu a anyị wee na-asị ka anyị na-atụle ya mana ọchịchị Naịjirịa pụtara wee sị na ihe a gbadoro ụkwụ na ya ugbu a n'oge a pụtara na ofu ụzọ a eji eweta ego na Naịjirịa maka ihe mmanụ ofu ụzọ mmanụ a na-ametara ndị Naịjirịa ego na-ahapụ sọ ya na ọ ga-afịa arụ na Naịjirịa ya mere a ji so onye ọbụla ji ebe kọba ugbo Obiora iche na ndị ọchịchị tinyere uche si ka eji kọba ugbo a na ha anaghị akwado ndị obodo n'ugbo dịka ha kwesịrị dịka ha kwuru ka onye ọbụla ji kọba ugbo ka akọbazi ugbo a ka nri wee dị ka ụwụ ghara ịdị na Naịjirịa ọ kakwanụ mma na ndị ọchịchị a na-ekwu ihe ahụ bụ ọka oburu ụzọ na ọ bụrụ ọsị gị gawa agbachi gị nkịtị ihe ifuru nwelu ha si na unu gawe kọwa ugbo ihe ahụ ekpọrọ nchekwa obodo ihe eme ka akọpụta ya ha akọchakwa obodo efu na ihe ya apụtawa ịma na esi n'ọkara na ndị na-akọ ugbo na ha ada agazi ọ bụrụ na ọ rụrụ ọkara mana ihe ka ya dịtukwe mma maka na amara m ọ bụrụ ọkara imirikiti imi ndị na-akọ ọrụ ugbo anaghị ejezi mbụrụ maka gịnị maka ndụ maka na ndị tụrụ n'okwu n'Igbo si na aghara ndụ paakụ onye ire ya bụ ndị ọchịchị anyị ha bụrụ nụ ọka oburu ụzọ onyenwa ọ dị mma abụ m Chizzy Ani ka anyị na-ekwu ya ka Amaka Weke nọkwa ebe a bata Amaka Weke si n'ụlọ ọrụ ndị na-achọ mpụ ọkụ ero ana na Naịjirịa ndị GSAC Amaka ekele gị Chizzy daalụ ọrụ Igbo na-ege ntị ekele m Amaka anyị na-ekwu maka ụkọ nri ịbụ nwaanyị ụkọ nri ọ bụ eziokwu ụfọdụ si na ịfụzi akpụ ewe ndị akpụ bụ ihe olulo ha na-abara ha nke ukwuu ma ihe ọtụta na ihe ndị ọzọ ji na ede na ụmụ akwụkwọ nri
kedu ka isi fụ ya ọ bụ eziokwu na ụkọ nri dị ma ọ bụ na ọ gara nke afọ afọ na agara ọnụ n'ezie ọ dịkwa Chizzy nke afụkwala afụ galasịla ọnụ ịbịa jụkwa ndị na-ele ya bụ ihe nri ha na-akọwatalụ gị na inweta ya bụ nri fịara ahụ na ọ bụghịzi ka o si adịbu n'oge mbụ ma ibubata nri ma ijekwa ka ọnya bụ ugbo na ọ bụrụzi otu o si adịbu n'oge mbụ ka ọ dịzi ugbu a ya bụ na ịjụwazi ha ka ọya ka eji tinye gasị gị maka na ego a ga-eji wee bunata ya abụrụzi ka ọ dịbu na mbụ ihe risk a na-ete nkwa n'ịkụ ya ya bụ ihe niile aka ha ga-agbakọcha wee mee gịnị wee tinye ego na ya bụ ihe nri mana ọ bụrụ ihe kwesịrị ka ọ dị ọ bụrụ otu o kwesịrị ịdị mana ọnọdụ butere ya mana oge ụfọdụ ọ na-abụkwa ụfọdụ na-etinyekwa ego a da-abụchakwa ihe ndị a niile ekwu maka ụfọdụ ihe nri na-ekwesịghị ịgala ọnụ inekwa anya ịfụ na ha na-eme gịnị na ha na-agala ọnụ ọ bụkwa maka ndị nke anya ukwu na-emekwa ha amanye nnukwu ego na ihe nke ha na-eri ya bụ na ihe ịbụ abụ ihe na-akpata ihe ụkọ nri a na-enwe n'oge ugbu a ọ dị ma amaka ikwuru okwu isi na a na-ebubata nri a na-ekwubegoro ya n'ala Igbo ihe ị na-ekwu bụ na ibubatazi nri n'ala Igbo bụ ihe na-akpata ọ na-egosi na ndị Igbo n'onwe ha adịghị akọ ugbo ndị Igbo na-akọkwa ugbo o nwekwa ụfọdụ nri a ga na-abụ n'Enugwu ka a na-enweta ya a ga-ebukwa ya n'ụgbọala wee buga ya Anambra a ga-ebukwa ya n'ụgbọala wee buga ihe dịka Imo ịghọtago ihe m na-ekwu nwekwa ndị ọ bụ na esikwa n'ebe dị ebe te n'aka dịka ugwu Awụsa dịka tomato ịma na ndị be anyị na-akọkarị tomato n'ugwu Awụsa ka esi ebute ya bụ tomato ịbịa na anyị fụkwa na ọgbaghara niile adịcha kịta ma ihe a na-abụ ndị mmadụ jee ugbo egbo ihe a na-enwe ihe ndị ma herdsmen na ndị otu ya na-emekwuzi ma ndị na-ebubatakwa onye ọbụla nọ n'ụjọ ma ya bụ ndị sikwa n'ugwu Awụsa ebubata onye ọbụla nọ n'ụjọ maka ihe ọgbaghara niile dịchazi kịta dịka nchekwa ezughị ozi maka na ile anyị fụ na ndị egbugo karịrị ma ndị egbugo na ọwụwa anyanwụ anyị a ndị na-eje ugbo na-akọkwara onwe ha ugbo onwe nọ na-ekiri na ihe onyonyo farmers wee na-ebe na-eti na-asị na ego ha je nọọsụ si ya ebe ha na-akọ ugbo ọ bụrụ na ndị na-awakpo ndị na ha emebisigo ihe niile ha kọ ihe a niile bụ ihe ga na-akpatachakwa na nri na-akọ ọ ga na-akpatachakwa na a na-etinye ego na nri ọ dị ma otu ọ dị ugbu a ewere alụ ewere ike ịtụ ya maka na ihe a ọ bụrụ sọsọ na a na-atinye ego ụfọdụ si na ada afụzi ya afụ na ha da-ejezi n'ebe ha na-akọ chacharị na nke a na-afụ afụ bụ nke ụfọdụ bubatara nke a na-afụ afụ bụ nke ụfọdụ kọrọ na egbugbo ebe ha ọ bụzi na emesịa ugbu a dịka o si adị ugbu a ọ dị gị ka ọ ga-ebenata gịnị ka ọ ga-eji wee benata ka ọ ga-akawanye njọ ọ bụ na asị na achụwa ewu ojii tupu chi eji a ga-eme gịnị a ga-afụ ya ọ bụ na ndị ọchịchị ga-etikọta isi ọnụ wee nebanye ihe gbasara ihe a insecurity a na-ekwu okwu ya tinye ya anya ihe ka ga-adị mma a sị na mgbe onye ji wee tete bụ ụtụtụ amasị na ihe a emebigo na onwezi ha ga-emekwata ya etinye anya na ya kịta mụ na gị na-ekwu ihe a ga-emenata ihe maka na ya bụ insecurity a na-ekwu maka ya ọ karịrị akarị obi na-amapụzi ndị mmadụ nwere ozi onye ga-eje ebe ọ na-eji ka ugbo were obi ya niile jee onye na-akụ na-ene ka ịma ma nke ya bụ na ekwesịrị ka etinye ya anya ka ewepụta security measures siri ike maka na ya bụ ndị a na-ekwu na-awakpocha ndị mmadụ ihe nkụrụngwa ha ji karịkwuru ma nke ndị nche obodo ya bụ ịma na asị na onye na-achụ gị o weta metọd a gị nwa na onwe gị mee gịnị chọọkwa metọdụ nke karịkwa nke ahụ nya nwa na onwe ya ji otu a ka a ga-esi wee mee gịnị wee bunwa agha megide ihe mbuso agha a na-ebusa ndị na-akọ ugbo n'ime ọhịa ọ bụ na ndị ọchịchị anyị etinye ha anya n'elu anya ala wepụta ihe a ga-eji wee mee gịnị wee gbochie ya mekwanụ ka ọ bụrụ ka maka ndị obodo kwesịrị iso n'ihe a na-ekwu maka na ọ n'ime obodo ka a na-akọ ugbo ndị obodo kwesịrị itinye anya ha na gọọmenti akpa ma ndị na-echekwaba obodo ndị polisi ha ncha niile kwesịrị ịbịakọ ọnụ ewere ofu obi wepụta atụmatụ siri ike a ga-eji wee mee gịnị wee chekwaba ndị onye ọbụla enweta maka oge ụfọdụ enwetakwa ndị a maka bife na ama ihe na-emenụ asị na ahapụgo ha maka ọ bụla ọ na-abụ ndị a enweta enye ha ntaramahụhụ zuru oke
maka ihe a ha mee mana ị na-anya ịfụ kịta na ha si na ha na-echegharịzi ndị a na-emechi ihe a na ha na-echegharịzi ma a na-eje ha na ha akpa mara ka a ga-esi wee chere ma onye ndekwa anya fụ na onye nke a mere ihe a na-echinyere ya efe nye ya ego kwado ya ọfụma o jesi ka ya jekwa mee nke ya ka ama ka ga-ejidekwu ya wee hachikwa anyanwụ ọfụma mana ọ bụrụ echeghị m nọọ ihe kwesịrị ekwesị mana a sịkwa na ụfọdụ n'ime ha nọ n'ụlọ ikpe dị iche iche a na-ekpe ha ikpe ugbu a dịka ha si kwuo mana Obiora otu ọ dịgoro ugbu a ịfụ na ịnụ aka ose ada ọ dịghị ka ọ bụrụ na emegide ihe a ọ dị otu a ewere ihe ọzọ ọ nwere ike ibute ọ bụrụ na ndị na-achị atịghị uchu dịka Amaka si kwuo gịnị ka ọ dị gị ka o nwere ike ibute ọ ya ebutekwa oke ụnwụ maka na ọ nwere ebe ọ ya abụ oluo iji afịa ịma mfụ dị ife egote ya bụrụzi ya na ọ gara ọnụ ọ kakwa mma na anyị jisiri ike ndị na-achị anyị malụ ihe emere ihe a ma ha nwa na onwe ha chee na ha bụ ego iburu ego gị bịa afịa sị gị na ọ dụrụ bụ na ọ dụrụ ọfụ ya bụ na agụ abịa maka na ka anyị si wee nụ maka na ya soro n'agha Biafra na a sị na ihe eji wee mee nwu ndị be anyị dịka nwe aha anya bụ agụ o nwerekwa ihe dịka agụ ọ bụ maka egbe na mma na ị na-efu ihe ị na-eri ị na-agbasi ọsọ ike ị na-anụsi ọgụ ike mana agụụ jide gị ịnakwa ya bụ na ihe na-arụtụ aka ugbu a bụ na igbochi ndị mmadụ iweta nri bụ ụzọ ọzọ eji anụso ha ya ọhịa ọ bụ nnụnụ ọ bụ ọgụ ka ọ bụ maka na ọ ga-ebute ma kwa shọkọ onye ma ụmụazị ige akụkọ mgbe a nụrụ ọgụ n'oge gara aga fụ na ma ụmụazị ka ọ kacha wee mee gịnị wee nweta maka na mmadụ erighọ ihe ga na-enyesi ya nutrients dị important n'ahụ ya ọnwụ ọkụ ga-esi wee mee gịnị survive ya bụ na ọ ka mma ka agha anụgburu ka ọ hapụ ịbịa ọzọ maka na ile anya n'ihe na-eme na ọgbaghara dị ebe dị iche iche ọtụtụ ihe dị iche iche na-emegasị kịta ịghọtago ya bụ na ndị mgbadaba anyị onye ọbụla haziwekwa onwe ya maka na ọ dị mkpa ka onye ọbụla ka e nkwụcha maka na ịma na oge mbụ ka a na-asị na ndị be anyị ada akụ ihe na ndị be anyị bidokwa akọwa mana abịaza kịta na-emebisichazi ihe a na-akọ ya bụ na ya bụ ụdị nke bugodi na ọ bụrụ ozi mgbe a na-asị ndị be anyị kọwakwa na ugbo kọwakwa na ihe unu na-eri ha bidokwa akọwa mana kịtazi bụ na a na-enyezikwu ha efe ime gịnị ijezi na ya bụ ugbo ndị nwugo na ihe a na-ekwu karịrị akarị ọ dị ma Amaka ikwutere okwu na ndị obodo nwere ọrụ dị ara ha mana ị na-eche dịka o si ada ugbu a na ndị na-achị achị ọ dịghị ka ha maa na ihe a ọ bụrụ na ha ma ha ọ dịghị ọ gbagojuru ha ya ịma ihe ha kwesịrị ime ka nri wee dị ka o wee maka na a na-asị na ewepụ agụụ ụbịamana onye ọbụla na-eriju afọ ọ bụzi onye ụbịam onye na-eriju afọ abụrụzi onye ụbịam kedu ihe ichere na ndị ọchịchị ọ na-ama ihe a ma ọ bụrụ na ha ma ya iche na ọ dị ka ọrụ na ihe karịzịrị ha ahụ ha maazị ka a ga-esi wee bido ya ịma na ị na-anya ọfụma n'ihe na-eme na ọchịchị dịka mgbadatabe anya ndị n'ọnwa anyanwụ anya oge ụfọdụ ha ga na-emekwa ihe mana ịma ha na-emekwa oge ụfọdụ a na-enegakwarụ na mgbago ịghọtago mana o nwere ka ihe ga-esi wee dị gị nwa bụ onye ọchịchị na-achị nwere ndị nọ under you ịma nchecha ka ị natacha ikikere niile wee mee ihe otu ịghọtago o nwere ka ihe ga-esi wee dị ijiri aka gị mee gịnị mara ihe ị ga-eme ka ọ barụ ndị na-achị uru ihe na-arụtụ aka bụ na ọ dị ka ndị ọchịchị anyị were ndị na-akwụrụ ha ekwe na mgbago tupu ha emee ha eneta ka ndị na-akwụrụ ha ekwe debere ahụ tupu ha eme ya ọ ya bụ maka dịka ịnekwa anya n'Enugwu a enwekwa forest guard o nwesi some security measures aka na-achịkwa Enugu steeti mapụtachakwa ịghọtago mana ịmago na ọgbaghara karịzi kịta ọgbaghara karịzi enidikwa an approach more stronger approach ịghọtago tu ihe a na-emenụ ka e wee benata ihe a maka ndị forest a na ihe niile ndị sekuriti a niile nọkwa ma ịnọgidekwa ịnụ na-emere nke a ịnọgidekwa ịnụ ịghọtago mana ihe ọzọ sokwu na ya bụ na akụrụngwa ndị a na-ejiche eme ihe a amaghị m ebe ha sicha eweta ya ị na-anya fụkwa na ndị nke na-echekwaba anyị na akụrụngwa nke ha ji eruchaghịkwa ka
nke ndị ahụ ji ịghọtago ụdịrị ya anya bụ na enyi dị strategy as no strategize ka wee chọọ ka gị ọnụ ọ dịkwa mkpa na South East niile tinyekọrọ isi ọnụ jikọta maka na enwe ofu security measure for ndị niile nọ na ndịda anya ọ ga-esi ike ị na-anya na ụfọdụ obodo dịgasị iche iche dịka West ha mepụtachara nke ha ịghọtago mana mụ a na-elo na ọ bụ na a ga-enwekwa ihe dị ụta na ndịda anya na ọ ga-adịkwa mma na ọ ga-adịkwa stronger ịghọtago. Obiora, otu o si dị ugbu a a na-ekwu na ndị mmadụ na-abata obodo mana ewere ndị nche kedụzi oke na ọrụ dị ọrụ ndị nche ịfụ na ndị na-abata na ha ejighị na-emerụ mmadụ ahụ wee na-abata obodo ebezi ka ngwongwo ya ha ji enyezi ndị na-akọ ugbo nsogbu si abatazi kedu ihe ị ga-ekwu gbasara nchekwa na ana Igbo ọ dịghị ka olubeghị oge a ndị na-achị ana Igbo ga-eke aji n'ume wee jikọọ aka ọnụ dịka Amaka si kwuo ka e wee jikọta ana Igbo niile ọnụ ka ndị na-eji ugbo wee were ike wee jebe ugbo ha ka nri wee gbaa n'ahịa ka anyị wee ribe nri. Ọ ka mma na ya gbawara ụkwụ ife nji ekwuru ya bụ maka ndị na-achị anyị ha bụrụ nwoke nọrọ n'ụlọ ịbụrụ nwoke nọrọ n'ụlọ gị abịa ebulu ndị be gị buru gị mana ha bụrụ nwoke nọrọ n'ụlọ na ha ga-echekwaba onwe ha ha nchagbakọ aka ọnụ wee mee amatoku onye ma bụ iwe ndị a na-anụsọ ha ọgụ kirikiri ha kwụsie ike ndị nke be anyị bụrụ nwoke nọrọ be ha hapụnụ ka m na-asị ka ndụ ahụ ọdụ ha hapụ ihe nke onwe nọ ndị mmadụ bụ ihe tụyalụ ha akwụkwọ ka ha chịwa ha mana ị nụrụ na a na-ekwu oge niile a na-alụtụ aka na-ewe ndị na-akwụrụ ha egwu nọ na mgbago onye maka na ọ na-abụ ha chọọ ime ha ene ka ndị ahụ chidebe ahụ onye maka njebe esi ha bụrụ nwoke nọrụ maka na onye ahụ ama bịa chekwabala gị be gị ọ bụrụ na ha emeghị ya o metụrụ nne gị o metụrụ nna gị o metụrụ na gị metụ ụmụ gị ọ ga-enwe otu ọ ga-esi wee metụta gị ha bụrụ nwoke nọrọ n'ụlọ chekwebe ndị tinyere ha n'oche ahụ ka o wee dịrị ha mma ịmana ọ dị ka nke a na-eme ka na-enwe aghara ọ bụrụ na ọha kwere ka ọ dị ọkwa bụrụ na ekwere ka ọ dị ha fụ na ndị ahụ a na-anụsọ ọgụ na-egbochikwa ihe a o wee na-adị mma maka ọ bụrụ na o nwego ebe ndị ahụ jelu na-egbu ndị mmadụ dịka ndị a na-egbochi ọ dị iche ọ bụrụ na ha ekwerọ ndị a ga-alụ ọrụ ọma ha na-alụ ndị one ndị ha ejijelu n'ụsọ ọgụ n'Imo ọ ka akpọwa afa ọ dị ma ihe anyị na-ekwu bụ ụkọ nri n'ala Igbo ụkọ nri n'ala Igbo ka a ga-esi wee mee ka nri dị n'ala Igbo a na-arụtụgasị aka ihe na-akpata ya na ụwa ụdị ịfụzi akpụ afọ ịfụ ya ofe ope mpe Obiora sị na nwunye ya jere afịa ya na-nata na-asị ya ka ọ chịrị ofu ihe wapụta ya eche na ọgbana ya apriko dịka ụmụasị ama na ọ bụ ihe a na-eme otu a ka o si ada maka na ihe ebutega ọgbaghara dị iche iche n'ezinụlọ nwoke wetazie ego ye nwaanyị pụtazie o weta ihe ọ sị ya na ihe a wetara agụgọ dị ya ka na-eme mana nke bụ eziokwu bụ na ụkọ nri anyị na-anụ n'ọdị ka a ga-esi wee benata ya ka ndị ọchịchị anyị ga-esi wee ya aka mana ihe onye ọbụla na-arụta aka bụ na ọ bụ nchekwa na-ezughị ezu ọgbaghara dịgasị ebe niile ụfọdụ chọọ iji bupụ nri ma ọ bụ bunata ya a na-arụ na-ewe ndị na-akwụ n'ụzọ na-atọrọ ndị mmadụ a na-arụ na ewe nke a na-anụ na Yoruba na onye nwaanyị na-ele akpụ na-atọrọ a na-anakwu ma nri atọrọ ya ha na-ajụzikwa ụdị ego a na-akpa afa na-ajụ kezi oge nwaanyị ga-ebi jipụta ụda akpụ wee weta nde 10 naira ọ ga-eji gbapụta onwe ya a na-anakwu ma nri ka ibulu nri ka ijele atọtuo gị na alụ gị nri ahụ olugo mgbe a na-atụ maka nri dịzi ka ọla edo ọ dị mma ka anyị webe okwu ndị mmadụ mara na iwe ajụjụ a ga na-ajụ ka a na-asakwa ya ọ bụ 099711000
maọbụ efu iteghete efu abụọ atọ otu efu na itoolu. Ị nwekwara ike ịkpọ anyị n'efu asaa efu ise efu asaa itoolu otu efu na itoolu. Ya bụ maka ndị na-anaghị ata ka anyị na-eche ọ bụ 090 9771 109 ka ị ga-eji wee kpọọ, maọbụ ịkpọọ na 090 231 11009. Ị nwekwara ike ịkpọ anyị na 070 507 91009. Afa gị na-ebe ishi akpọ? Afa gị na-ebe ishi akpọ sụọla anyị Igbo yele eye. Nde ka email ka email Somali na ị gara agba anyị taa. Gaa n'iru Somali na. Ihe ọzọ m na-achọ ndụmọdụ ka m ji wee nye m arịọ ndị ọchịchị anyị ajisike na-echekwaba ndị a na-anọchite anya maka ihe a bụkwa ihe dị n'onye ọbụla onye nwere ekwuchasịa n'ime anyị ịmaghị ụzọ nne ụzọ nna gị ka ọ bụ nwa gị ha ebuzi ụzọ wee nye ndị iji anya tupu enweta ike tupu enye anyị ndị nchekwaba ọ dị nzo maka ihe mmadụ na-agba mbọ n'ụwa bụ ndị dị nzọ na abụrụ na-aja ọya bụ ịma ihe gaịrapụ ike nwayọọ nwanyị ma sinetọ ma gọvanọ ma chairman lokal gọọmenti ka ebe oke ga-adị mma ya bụ ihe dịka ha na-eru anya m ihe ụmụ mmadụ atagbu onwe ya n'ahụ ọya bụ ndụmọdụ si ka ihe ya. Daalụ Samadina. Ọ dị mma, ị nwekwara ike ije kiri anyị na Kpakpando TV. Anyị nọ na YouTube, ije na Kpakpando TV na-ekiri anyị wee fụ ka anyị si eme ya na mba ụwa ọbụla ị nọ, izitekwa ozi nke gị anyị agụpụta ya ebe a. Anyị na-ekwu maka ụkọ nri na ihe na-ebute ya, ndị mmasị na nchekwa na-adịchaghị na nsogbu ndị na-achịgharị efi na-enye ndị na-akọ ugbo bụ ihe na-ebute ụkọ nri a mere na nri garara ọnụ na efu ya afọ. Anyị ka m were nke ozugbo ka anyị wee gbapụ ya ọsọ. Ọ dị mma. Afa gị na-ebe ishi akpọ? Ekele gị sụọla anyị Igbo yele ihe. Okwu dịrị Chukwu, gaa n'iru. Ihe nchekwa obodo adịghị nsogbu ma ndị Fulani adịghị aga n'ukwu editiri ugbo ndị ụfọdụ ọrụ ya bụ ebe ị na-eme ọ dịka ada ịsụ na ya amaghị ya dị iche ihe na-eme anyị akwụsị anyị nke nwere eziokwu ụka dị mma mana ụka emebie nna ihe ọ mebiela ọtụtụ ihe maka ọ bụrụ mgbe ụwa bụ ụwa ije na kọmuniti na n'obodo na ịbịakwute obodo na ọbịa ebute arụsị tọba onye ọbụla nụ ga-etinye aka n'emitin efu onye ọbụla ga-amata ndị Fulani ego kpụbata na kọmuniti onye ọbụla ga-eme onwe ya tinye aka na nke bụ ihe a na ya ọbụla gbara eziga emebisie ndị mmadụ arụsị a mee ya ihe n'otu a ka nweghị eziokwu taa kọmuniti nweghị ike ifo esi ebe a ndị nke na-ezo na ndị Fulani ama mbata na o nwere onye zo abata na obodo ama mbata obodo ahụ n'ọkwa ndị ibe anyị na-eji abụọ ọ bụ na-enwe ike na iri onye etinye ije kwute arụsị tọba mgbe na-asa arụ ise a onye ọbụla ga-etinyekwa aka na ụdị ihe n'otu ọdụ otu ihe n'otu ọwa arụsị ọbụla onye ahụ ihe n'otu ka nweghị ezu ka nka arụ nke na-ezo ihe anyị na-aka ọnwa ọkwetara mgbadalụ ndị ga-esiri onye a ga-enwe ike abịa gbagbuo otu. Daalụ. Ọwụ a na-ekwu ndị igwe na-abụ anyị chọọ ichi ha ugbu a eburu akwụkwọ ọdịnala ndị mba ọzọ tie ha n'aka. Ọ bụ ya ka a na-ekuzi ụfọdụ n'ime ha bụ we ka ha si anọchite ewe ka ha si ata ezi ha n'ọkwa. Gwa m afa gị na-ebe ishi akpọ? Afa gị na-ebe ishi akpọ? Ebe ngwa gaa n'iru. Ihe butere ụkọ nri bụ ndị Fulani. Kedu ihe a ga-emekwanụ? Dịka ha si bute ya bụ ịkọ akpụ ewere ji ya kpachapụ ya ịkọ rice
ewere ya akachapụ ya ihe nwa bụ onye kọrọ ya ga-eme and ndị gọọmenti bụkwanụ ndị bụ ndị kwesịrị ileba anya n'okwu ahụ bụ ndị gọọmenti anaghị eleba anya na-aghọta oke mgbaji anya mmadụ kọrọ ihe dịka hekta na abụọ maọbụ ịtọ eji awụsa akachapụ ya ka ebe ọ ga-esi wee nweta oge chiwe ka ọzọ akọkwara ya akọ enwere ihe dịka 150,000 kọọ ya akọ enwere ihe dịka 60,000 sụcha ya pụta ejikọ ya fetlaịka na rait ahụ ma ndị awụsa kachapụ ya ịhụla lukati lee anya ọfụma chimama ndị ahụ bụ ndị obodo kedu ha ga-eme ọ bụrụ oge nwa gị tiri mma jee n'ebe ị na-arụ ọrụ ewere ihe dịka eke kpọchapụ kwudo gị ebe ahụ gbagbo gị tọgbọ kedu ihe a ga-eme alụ ka anyị na-akpa kedu ihe a ga-eme na nkenke ihe a ga-eme bụ ndị na-achị anyị bụ ha dobere anyị n'ọnọdụ anyị nọ enurugo na ndị awụsa ndị alaji ahụ egburu ha enurugo ya ọha bụ ndị na-eme anyị ihe mana lee ya anya maka ịma ma ihe anyị na-akpa ma ọ bụ eziokwu ka ọ bụ anyị ngwa daalụ Amaka dịka o si ada ugbu a ịma na anyị na-ekwu na ụwụ na agụụ dị n'obodo so n'ụzọ ọzọ eji anụkpụ ndị mmadụ anya ndị niile kpọrọ na ndị niile na-ajụ ahụrụ na-ekwu maka ihe gbasara ụkọ nri a na-arụtụ aka na ofu ihe gbara ọkpụrụkpụ nchekwa na ndị na-echefi na ekporo ife na-eji emebisi ife onye a na-emebife kwụsị okwu ike agbapụ ya tigbuo ya oge ụfọdụ mgbe na-ajụ ihe a ọ dịghị ka ihe ndị mmadụ ma ụma wee na-eme n'iji wee jiri n'ụzọ dịka ahịa wakpo n'ụkwụ ndị obodo ndị ọzọ oge ụfọdụ nna dị nchegide ihe ahụ na-agbagoju m anya nọgide nsị na amaghọ ka mmiri si wee banye na opi ụgbọgụrụ ọkwa ka esi ekwe maka na ama m na mgbe anyị ka na-eto eto mgbe mpempe na ụmụ akụkọ a na-emegasị kịta adịgasị ha ndị na-achị efi na-achịkwa efi n'ala Igbo mana ụdịrị ihe ndị a niile emeghọ gịnị adịghọ mbịa ajụ ka ebe anyị nọ wee mejọ ịghọtago maka na ama m mgbe anyị na-eto mgbe anyị nọ dị n'ugwu ọsọ nwere ụdịrị akụkọ dị ụda ndị mmadụ na-ebi n'udo mgbe ahụ bụrụ a na-asị na ndị be anyị ada aka ugbo ha mee gịnị ha pụtawa kọwa ugbo ọ ihe mmadụ ha na-ekwu mgbe ahụ ha kọwa ụfọdụ ihe a na-akọgasịcha n'ugwu Awụsa ịghọtago ụdị ya ahụ ya ma e were ndị ọma ndị Fulani a were ndị ọjọọ niile otu a ka ọ dịkwa n'obodo niile mana nke a kịta dịzi egwu ọ bụrụzi ihe eji anya nkịtị ịghọtama m ị na-aghọtie m na-ekwu ọ dị ka ọ dịzi ka ihe ama ome ọ karịzi maka na ọ bụ na ọ karịghị ha fụọ nke mmadụ ga-esi ibu efi jee n'ọfịa ị ga-eme ihe ị chọrọ ime efukwa na ndị mmadụ nọ n'ebe a nọ nri nke nọ akụ nke ha ka ha na-echekwa efi ga-emebisi ya obeghọkwa na efi gị mebisiri ya nọ imekwa gịnị ịwakpo ndị ahụ onye akwụzi okwu sị gị pụọ na ọ bụrụ mba ọ bụrụzie mba nke a karịrị oyi ihe a ga-enebali ya anya onye ka m ji na-ekwu na gọvanọ ọzọ anyị dịka Enugu bidogo ọ bụ na otu Enugu si wee wepụta forest guard na ndị Anambra wepụtakwa nke mana ka ewepụtara ndị na-eche efe Amaka obenatara m ga-asịkwa na obenatakwalụ ebele unlike otu o si wee na-adagbu maka na ama m na ndị forest guard na ha nwekwa inekwa ya mgbe enwe EndSARS ịma na ndị polisi ma ndị amị onye ọbụla chaa n'ụzọ ọ ndị a ka ị ga na-afụ n'ụzọ ma n'ime obodo agagasịcha ha pụtazi ịghọtago so ihe dịkwa na ya bụ ndị obodo kwesịrị itinye anya na ya maka ihe okwu ụfọdụ ndị obodo na-eso akpatakwa ihe a ọ bụ na imepe ha akasị mmadụ wee onye a ama mme gịnị onye a ama mba ịmana dịka isi kwuo ụfọdụ ndị a ụmụaka nọbụ n'ugwu na-anụ asụsụ ndị a ọ dị ka ihe ọrụ ha mechiri maọbụ were ka ha si weta natazia n'ime obodo ihe a na-alụzi bụ na akụkụ nke be anyị ewe ụfọdụ ndị na-agagharị asị na ihe a na-ekwu bụ hapụta efere ndị a aka maka na ha na-anasụ ha sa na ọbụ nna nna ha gwa na ha niile asị na ihe a na-atọ amụma na asị na nna nna ha wee ebe a niile ọsị ha hapụ na-ewere ihe na-eme ya bụ na Obiora oke nọ n'ụlọ bụ ihe siri
oke nọ n'ama na mmewukwa azụ n'anya gị mgbe na-ajụ ọ dị ka ihe a ka amụma eme ya iji buso n'ụzọ ọzọ iji buso ndị ọzọ agha onye si gị na amarọ na ihe a ya emewe amarọ m ka ọ ya ha na akwụkwọ onwe maka na o tegonu ofu nwoke na-agwa anyị ihe a nekwe ihe ndị a na-akwadobe na ha na-abatakwa na be anyị n'oge na-adịghị anya na ha ga-ebidokwa ka ha nụso anyị ọgụ nwere ọnọdụ ka esi ha si wee nwere n'ugwu ama na ọ ya adị ihe a bụ asịrị ka a na-akọ akọrọ ya ka asịrị ya bụ mgbe ewere onye ji ihe a n'aka anaghị ebe ebubo ihe anyị ji n'aka ka a na-ekwu mana ka asịrị ya ka asịrị o mekwa maka o merọ ewebere ihe mere asị onye ọbụla gị kwadokwa kekwe nkwụcha na-ekwe ihe na-abịa ihe njisi gị na ọ bụrụ asịrị bụ na ejide ha eme ya na-arapụ ha ame ndị isi ha na-agbakwa mba ndị isi ha balụ mba na onye ọbụla metụrụ onye nke ha aka na ha ga-agbachi nkịtị ọ dị mma ihe a kwadoro akwado ọ dị mma ma ndị be anyị aghọtara ka anyị were mmadụ ole na ole ka ha wee tinye ọnụ n'okwu cheta na okwu niile anyị na-ekwu ebe a bụrụ echiche ndị na-ekwu ya na ndị na-akpọ akpọ bụrụ echiche nke anyị n'ụlọ ya ebe a na Solid FM gwa m afa gị na ebe isi akpọ ekele gị nwanne gaa n'iru afọ m efu na gaa n'iru afọ m efu na a na-ekene unu na amaka funefune ga-adị ọ na-ewutekwa na ndị a na-achọ ka itefu anyị a na-achọ otu na-aba anyị tukwuru anyị n'isi akwa ka egbene ana na-ekiri ha ọtụtụ mmadụ ọnụ ka mgbede ihe nwere ikwu na lekwa anya na maazị Nnamdị Kanu ndị ọkpọpụta Eastern Security Network na-echekwa obodo ọ bụrụ na ịhụ na kemgbe ha pụtara chebe obodo chigbo ụzọ bụla ndị Fulani na-achọ otu na-eme benetakwa ọ kakwa ma na anyị ga-akụta akwado ha kwado sie ike benye ọrụ ukwu ka ma na anyị ga-egara na agbara ahụla kama ị na-ala nkwụ ụla mgbere ofe a mechie ofe anya ngwa daalụ ka e were onye ọzọ afa gị na-ebe iche akpọ kwụsie n'okwu ike o ngwa bee okwu gị nkenke ọ bụ ndị na-achị anyị achọghị ikwu okwu achọghị ihe ọbụla n'elu n'ebe m nọ kịta agụchago m akwụkwọ mana mbazi n'ugbo ka m kwuru ndị Igbo onweghị ebe ọbụla m tinyere aka ndị Igbo anaghị ịkọchi elu obodo Igbo ngwadalụ achị anyị bụ ihe na-eme anyị ọ bụ na ha ga-ewepụta ohere ma tinye ọnụ gbakọ ọnụ ma ndị ndị na-aka n'ala Igbo bụ ndị gọvanọ nke anyị okwu okwu ụgbọ ọkpụrụ daalụ afa gị na-ebe iche akpọ na nkenke ekelekwa gị nwanne ndị ebe iche akpọ na afa gị Alinta gwa n'iru bee ya nkenke ihe akpatakwana oge azụ akwanye ndị Hausa mepere na-achọ ego ụmụnne ndị na Delta na Edo steeti gbago ebili anyị na-alatago ihe na akọta ego Hausa atachapụ ya ma nke na-abịa ewute anyị otu anyị ịga ijide ha otu ọrụ sekuriti maọbụ ndị polisi maọbụ ndị amị ha bịa onweghị nsogbu ya ihe anyị na-ekwukwanụ bụ ka ndị a na-achị anyị ha na-ede onye ike mmadụ ebere daalụ ọ dị mma na mpịacha okwu gị Obiora kedu na nkenke maka na oge na-asị anyị kwarapụ na mpịacha okwu na ihe adụmọdụ m na-enye ndị be anyị onye ọbụla bụrụ nwoke ma ọ bụ ndị na-achị anyị ha gosikena anyị na anyị nwere ha ka nna ọha bụ ihe na-echekwaba anyị ha sị ka ọ dị mma ọnya maka anyị ji betinye ha ebe ahụ ha gbaa mbọ gbakelie anyị
mara ihe ha ya eme ya ha na-ese ma ndị nke ọzọkwa ha ncha chịkọ isi ọnụ dịka ndị mgbago nke ọzọ si wee eme nke ha o wee kwudosie ike ya bụ ndị Yoruba mere amatekwu ijekwa n'ugwu ha gwara ndị nche dị iche iche ha hibere na ịkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ ha nọ n'ofu ofu ha chịkọ aka ọnụ mee ka ọ dịla anyị mma. Ọ dị mma Amaka. Ofu ihe a ka m na-ekwukwa dịka Enugu mebegoro nke ha ọya forest guard, ndị Anambra wepụta nke ha, Imo, Abia, Ebonyi ha wepụta nke ha ncha niile abịakọta ọnụ na-eme gịnị na-ezukọ wee na-atụ elu ka a ga-esi wee na-eme na nso nso ka ndị Bayelsa ụlọ omebi iwu ya sị na ha chọrọ ime iwu ka a ghara ịchịgharịzi efi na be ha. Ọ bụ na ha ga-eme ọ ga-adị mma maka na ihe anya na mba ụwa ndị ọzọ anaghị achịgharịcha efi otu esi achịgharị onwe ebe ha ga-anọ na-eme ya bụ ihe ahapụ ha nọrọ ofu ebe kata ma ha ga-eje na-eme gịnị na-emebisi mana ndị na-achị anyị na mpaghara ọwụwa anyanwụ anyị ha kwesịrị ịbịakọta ọnụ tinyekọta isi ọnụ tụwa elu ka a ga-esi wee mee gịnị wee na-echekwaba maka na echekwa ha obodo onwekwa ihe ọzọ a na-ekwu nchekwa obodo bugodi ya bụ ihe izizi maka na obodo a na-echekwa ihe ga na-aga a ga na-eji ugbo na-eme gịnị na-akọ ugbo. Ihe ọzọ bụkwa ndị be anyị ndị nke anọcha n'ugwu Awụsa rụchara ihe dị iche iche ma manshọn ma ihe a niile ha kwesịrị ị na-elutewa anya n'ụlọ maka ihe a bụcha ihe ejicha akọ anyị ọnụ ha ndị mgbago ahụ pụtasị nọkwa ha nọ na-edozi obodo nke ha pụta ndị ajicha ego n'otu ugwu Awụsa nata enwe indọstrị aghara ebe ọ bụ ha ji ihe emekanize agrikọlchọ ọ dị ndị mmadụ ihe anụ a mfe ị na-eme ndị ihe a niile bụ ihe kwesịrị ime ya bụ ka ha natawa maka na ọ dị mma na mmadụ mara mma n'ụlọ wee mee gịnị pụọ n'ama. Daalụ ọnụ ahụ ndị anyị nụchara ugbu a bụ n'Obiora nke na-ekwu na-akọwa ihe na-eme na ụlọ ọrụ anyị ebe Obiora a na-ekele gị ịnụkwara ọnụ Amaka si n'ụlọ ọrụ isi afọ kwabokwu n'ụlọ ọrụ GSAC ya bụ ndị na-enyocha wee na-ewesọpụta ndị na-eri ego na ebu na-eme mpụ n'ụzọ na-ezighị ezi afọ ha agba ha n'anwụ na-eme ekpu ihe agba ha ndị na-eme mpụ na eri ego na obodo. Amaka wee ka ekele gị. Ọ dị mma otu a ka anyị ga-esi wee pịachizie ya maka na mbugharị ka eji elewa mkpe cheta na alụ ka anyị na-akpa ka o wee dịrị mma ka o wee dị mma biko ndị ọchịchị anyị chọrọ ka nri dị dịka o si adị ka onye ọbụla na-eje n'ugbo ya na-atụghị egwu ọbụla maka na ọ dịghị maka nwa mmụọ na-emegide nwa mmadụ ka nwa mmadụ na-emegidekwa nwa mmụọ. Ihe anyị na-ekwu bụ nwa mmụọ emegide na nwa mmadụ ma nwa mmadụ emegide na nwa mmụọ ka anyị na-akọ n'ugbo anyị ka ọ dị n'udo ka udo dị ka nri wee dị ka anyị wee benata ego na ihe a na-akụzi na nri ugbu a. A sị m echi anyị ga-eme ya na omenala n'ụzọ pụrụ iche. Cheta na okwu niile kwuru ebe a na ndị na-ekpọrọba eluru nke ha bụrụ echiche nke anyị n'ụlọ ọrụ anyị na Solid FM. Ihe anyị na-ekwu bụ ka udo wee dị ka o wee dị mma ka nri ga-eji wee dị n'obodo onye ọbụla na-enwe anwụrị. Abụ m Chizzy anyị bugharị ọnọdụ ugbu a Oziọma Ejiofor eduziri unu wee na-aga n'oge nke ya ka ọ dị ọ daala